Kedu ya? Kpọọ gị ma ọ bụ God isi obodo have anyị nọ mercy n'ime ya. upon us. O nwere ndị nwe obodo a na. Wow. Oyo, na we get the car, na we dey run the street. Ee. Ndị polisi, ndị amị, ndị agboro na ndị a na nwanne ha na-aba awụla anyị na Anambra steeti. O nwere ndị nwe ya na o nwere ndị nwe obodo. Ee. Ọ bụ ihe nwe obodo anyị fụ. Wow. Ogbogodo egbe sef ọ dị echi. Ogbo polisi, kelekwa polisi, a na polisi. But oge mana Ndị agboro. chekwa kwụ maka na onwe ndị batara fụ na akpọ ndị anti-tout. Na ntịtat. Ehe. Afọ ndị a na ndị ntịtat na ma boys dem bi na ọ nwa na-enye ha kọmand na ihe ọbụla m gwafere ha eme ozugbo. Ee, Chineke. Ka mmadụ nọgide ọbịa ịmara anyị aka. Anyị chee ịgba ọsọ n'obodo nke akwa anyị nọ na ya. Chineke. Hey, nekwanụ ndị nke o. Hey. Antitato, antita, anti, antitato, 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 antitato. Maazị Mbọnụ nna ahụ ọkwela nke ya, biko folozie m, folozie m unu ya kpọbazi m aka. Eh? Shebi you don watch am and e dey sweet you. Please, nenenu nenenu, just click follow. Ị share m ya, share ya ka ndị ọzọ nụ ya.